If you twerk, your bum bum shake very well, you go win money. You go Wonderful. twerking. It's not all this small small twerking. You guys know when I dance, if you can't twerk, you dance like you shake your bum bum. You know how to shake. You can shake bad. You want to go? Ike gị ga na-eme ka you know water nyash. Your water, the water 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 nyash. Water nyash. This water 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 nyash. So we are going to water our nyash tonight. I know I came very late, but I was busy doing other things. So how do you guys fancy my glasses? This is my husband glasses, but it fits my eyes. I think I can see with the, because animal see short here. Since m gachara nga pụta, then was a short this thing. Since m gachara nga pụta. So why did you block me last time? I don't understand. Who the hell is this? If you miss and I'll block you now. You made a mistake, my block or the blocking has no when who no nobody had the monopoly to monopoly or monopoly, whatever you call it, to talk anyhow. Okay, I like your big nri nwa. I don't have big nri nwa. I just have a moderate nri nwa. I know some of you guys say when you hold bra like this, amụ na-ekwe nnu anyhow. Ma nwaanyị eyi na ụfọdụ ejila ejila anya ahụ ara. Ụfọdụ nna ejila ejila anya ahụ ara. Nnu hụ ara ama m na-apara amụ nna aka. It's quite unfortunate that anya nna ahụ ara. Some of you na-ejila ejila anya ahụ lips. Onye nwere these big lips. Men nwere different things that arouse them and turn them on. You want to go? Call turn onwe gị on, ga-ejide onwe gị aka. Eje m alekela ihe ọla eji enye ahụ m nsogbu. So sometimes aga m asụ bra afa. Wala ya guzoro na-ele gị, ga-ele ya. Ya orula gị ka ịpa aka ahụ gbọma ncha, para ya gbọma ncha. Anọ m nga ahụ watch m gị. O rula ịpa aka Vaseline gị shi m oge enwere m Vaseline here in case of you need ya. Enwere m Vaseline m eji taa lips m. Gị shi m tesa ya gaa nwere in the spiritual realm. Ahụma ya ahụ, hụma ya ahụ, kpọma ya onwe gị. Mme kpọmijere akpọmije ya gaa nyụọ na ịnyụọ ga ezu ike, you continue to watch. That is how it is. Na Vaseline m eji ete mgbirigbo m ejikwa m ete ya ahụ m. Ịwaala? So nga anyị nọ na onye a ga-achị ya ya agbala ncha ya egide na hair anything. I can't help you. Mgbaba na avụ otula mmema papapapapa ya rụla gị enyonyo ga-apalie Vaseline. Vaseline anọghị ndo gaa chọọ baby oil. Daddy mere ya anyị amaghị ọba uru ọ bara. Ọ dependịrị ke ruru gị aka at any given time. Ya shi m ike enwere ka ọkpụ Gugu Shama afọ Dr. Fortunate eji agbọ ncha. Ọshọwụ arịbadị ka ọkpụ Gugu Shama Dr. Fortunate eji agbọ ncha. National shaving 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 hair remover, hair remover o jikwa agbụ amụ, but ọkpụ Gugu Shama Dr. Fortunate eji ya agbọ ncha. So ga eje were hair remover ọ gbuola gị amụ gaa na mara kpama ya eji gbomije ncha with the hair remover. Ọ gbuola gị amụ ọ gbasara, but I'm just giving you, ị ghọtala, ka ị nwere ike ịba na ka ọkpụ Gugu Shama Dr. Fortunate eji eji agbọ ncha. Ịwaala ọkpụ Gugu Shama iji eji hair remover. So kọla ruru gị aka to your own ga-aparapali enwe mbọọlụ anụ nọ n'ime ha. Anyị nọ social media, onye ọla paliri ka ọ paliri anyị, anyị egbuila wa anyị egbuila. But my advice wụ ara m guzorola amụkwemana gị. This is what I recommend: para ya, gbọma ya gị na ahụ ya ga ahụchi ike gị lọ ya ya alọ gị ya ara gị mma. Enwere m abụba eke that is coming that I order. Abụba eke kacha mma, o ji esi m ụtọ amụ, o ji emechi amụ gaa wọrọ ya aka gaa ya alụ gị lụga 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 ma iji anyụ 10 minutes, ma iji anyụ 20 minutes gaa nyụọ. Abụba eke arịkwanụ gị mma, gaa chọọ ihe akpa ori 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 wụkwa smooth gaa para ori gaa ya alụ gị dọga ya dọga dọga dọga. Anụkwara m chi mmanụ ri, mmanụ ri jikwa enye aka, but o nwere ike ịghọ thank you for the gift, but mmanụ nri nye mara o jikwa emechu akwa gamachi gị ị ga-esite uwe gị maka akwa mmechu. So call ruru gị aka. Come TikTok. My TikTok name is Queen the Lion. You can follow me on TikTok or you type in Queen of All Queens or Kalicia. I came in late today. Yeah, I came in late today. So I'm gonna show my aka ga-agba avụ alabana and anyị ji eme matchmaking. So ịchọla di. Now let me tell you the package anyị nwere. For those of you that don't know that we have different packages. Now let me give you the package anyị nwere. In my December, anyị nwere a lot of men that are coming home. December, anyị nwere a lot of our ladies that are coming home. Ewala. Now, some men yogani 90 or 80% alụọla nwanyị. I have to be honest with you. But they will remove their wedding ring. Ụfọdụ ji labala wedding ring, like my husband. My husband don't like anything chain. Anything they don't they can they can they, they can anaghị ihe ara mma. So to avoid you promise love, you promise some, enwere m different packages here. Power tap, power tap, power tap. Share the program. Power tap. Ndị blue app, be man black app. Blue app, come to black app. Here with time for reflections. Iwala. Ma, gee m ntị ọfụma. Ma kọwala gị kpanye eji akpa agwa nka. Now, anyị nwere different packages. Nnụ macha eme na matchmaking for a long time. I didn't just come TikTok. Ọmụnwa was the first person bidoro matchmaking on Blue app before others amụrụ. Ọmụnwa Ogechi Okeke Njaka bidoro matchmaking mgbe Facebook asaba anya ma ndị mmadụ asaba anya. Ọmụnwa was the first person onuru page. Go and verify. Many things that I brought on this blog, just that I remain shaking. Saga saga param yasam. And that saga yasara m ni onye ọla m gidere nyari nyari. Ịwaala ịma ọkpụkpọ m ụkpọ ịhapụ ọkpụ ji enye nsogbu. So onye ọla m jidere nyasa nyasa ntiri ntiri. Ebe ana m ele na ama dọga gị gaa nwụ aga m ahapụ gị. Pụta nkwa na nga m ga-adọrọ gị mmara mmara shirila useless, useless, useless. Ma hapụ gị like ịkpa m ji dọga ọkpụgugu na adọrịla m ọkpụgugu. Nobody go believe ọkpụgugu again. Ọkpụgugu is now worthless. Ọkpụgugu na-eme nkekara akwa. Ọ ihe mere ni ndị ọla mere m ji lose anything na this blue app ejila ha alala daa unless ma you just I just don't want to talk to because enwere ebe a na, but ịhụ na ọkpụgugu na she agwara m ya, aga m adọrị gị, you will not award to anything again in your life. Ya echecha wee egwuregwu ịma nnukwu mmanwụ pụta obodo ya obodo ya agbamọsọ oti mkpu a na-eti girigiri bụ ukwu eze. Ịwaala. Now I want to tell you something. Package anyị nwere for ndị mana enwere otu kọwa akpa shakwo aha ya bụ ọcha ya PJ Fashion bụ agadi nwanyị. Gị hụ ya, gị hụ onye ihu ya kpa ụjọ, even gịrịrị ime gị hụ ya nwa gị ahụ chọ to cover your children with the blood of Jesus. Onye ihe o ji ewu ya gide ụmụaka ya dọrie nwụọ all these young young boys and ya dọri ya ana destiny ike ga alala iyi. Very soon chapter ya ga-ebido na this black app. Anyị ga-adọja ya bụ ndọja anyị ga-eji enye sample in case of all these young boys ya gide gị karịa aga ala ala ihe ojeje ihe ojeje a na nnọwo Thailand ama ofe gị na Thailand or on Thailand or Island ọwụ ndọrị ndọrị oke oke ya ka ya enwe maka makeup help me ọsọla ya yie makeup niile n'ụwa ị ga-ahụ tete na ya ya me nga chicken pox yara gị. So I always tell you to watch out for people like that. Ihe anyị ga-adọrị ya wụ ndọrị ọ ga-ezu ike onye kpara akụ ahụhụ shingere bịara ya ọrụ. PJ Fashion kpu ọkpụ ya ji egbu nwoke ọkpụ ya rịmakwanụ mmiri ọgba. Even ihe eji achị gị zụrụ lubricant, lubricant cannot lubricate that ọkpụ. Ọkpụ ya alaala iyi. She's a destroyer, physical and spiritual. O ji ezu oshi nwa ọwa ashawo and ọ pụrụ obiri n'aja ọcha agwụga gị kpotu ya m kara ọ pụrụ obiri n'aja ọcha ya shima ma gụga eji ele test. Ịhụnakpa m ji shi gị that em ka otula akpọ J Pipe ọ pụrụ obiri n'aja cho. Go to Nnewi and confirm before ọga ya oji ahụ otula peela ya ọrịa obiri n'aja ọcha. I'm not hiding, I'm not talking. J Pipe ọrịa obiri n'aja ọcha, a very useless human being. Nwoshi na ịnale ya anya otula ịma ndị ụmụ nwoke ndị eji akpọ otula. See, I don't have any other problem with any other person si na ahụ otula. I don't have problem with you, but onye nwere problem with this idiot akpọ J Pipe. So anytime I'm talking, I'm not referring to you. Your lifestyle is not my business. I don't have any issue with you. As far as say, we do not have any personal vendetta. I don't have any personal issue with J Pipe. So anything eji akọ na ameji akọ ya ahụ. So nobody should say, "Okay, I'm not fighting you." Ị na-akpọla n'ike nwanne mere enjoy. Ihe ọwụla wuhol wuhol. I don't have no problem with that. Nke ọlara gị mma pịrị aka mere enjoy. But enwere m personal issue with this particular akpa akpa amụ. Ala so nkọma na ya ọ bịakwa shi ji akpọ otula nwanne mere mahịrị gị is none of my business. You what I'm saying? Enwe ihe gbasara gị, enwekwana ihe gbasara m nne. I cannot judge you, but I have personal issue to judge J Pipe. So stay clear, it has nothing to do with you. I have friends ndị ja enwere m people ndị ji akpọ ike ji like mmanwụ ji arị mma. But when this particular individual mmiri ọ ga-ekuru nwụọ today wo ọ ga-abịa otule ahụ m gwara ya before nweje before edi ya as an errand boy ọwụ shi ya lekwa nga Ogechi nọ gbamaje egbe jema ya eshiri prapra wụrụ prapra onye awụrụ mmiri spa ahụ ahụ ya edere kpọtọkpọtọkpọtọkpọtọ ịma nwoke gba nwoke ji anyụ gbaa gị mmiri amụ everywhere awụ pọtọpọtọ ọkpa ahụ ya ji apọtọgada de ama m ebe o shi ụmụ nwoke 10 or 20 kpụrụ ya ụkpụ amụ awụ ewere mmiri amụ gbaa ya ahụ ya ahụ ya niile ma kpọtọkpọtọkpọtọkpọtọ gị hụ ya dade chịrị nwoke na ibe ya ahụ gị hụ ahụ ya gbaa ndị eshi ndị na-eshi ha arị mmiri amụ ya eshi ahụ arị mmiri amụ. So nobody, I don't have any personal issue with anybody. When I start my thing, chana m ma ijere nga ka gị nga forgive o. For now, I no go forgive you. You understand what I'm saying? Uh-huh. Onye shi mụ amaghị ahụ nwanne ịwaala. So ya bụrụ ma ihe mmegharị gị mma ji nwayọọ chakujere m ọma penyụọ gị enwe gị enwe business enwe m issue with you o. Onye m enwe issue ikwugaruo echi, I no go talk to you, but onye ahụ m kpagidere ama akpaga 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 ntị ma akpabie ya ahụ ji ya ọ ya nwaanyị ya bịa bịa de statement the statement, no petition. Two useless, two people bịara sha Ogechi anwụ gekwa m mụ ji eshi nga ka enwe m iwe ishi. Number one, ọ ga-azụ ala m, ọ ga-azụ ala m, ọ ga-azụ ala m. What they call it, perfume ahụ m westịrị that day na that police station, that perfume ahụ m gbagara gbacha my perfume, ọ ga-azụ ala m ya, because you cannot come and pollute the whole environment. Gị shigapụ mama ebe ejiri shi ebe ijiri awụọ gị mmiri amụ ahụ anọ na m onwe m emere nwaghị m kpọọ ndị ahụ gị ezuzuru para ozu onwe gị bịa were ishi ụmụ nwoke ibe gị werela amụ amụ rụọ gị ụkpụ ahụ instead of ije sụtụ uwe ejiri na amụ ga-abịa ma Nnewi na ịbịara igide m na hotel nga m nọ. Ịhụnada hotel, ịhụnada useless hotel, ịhụnada useless hotel, ịhụnada useless hotel, eh? When I will start with una, Oh God, that useless hotel that allow intruders to come and arrest their guests, that useless hotel na Nnewi that allow those vampires to come and arrest me, that useless hotel, eh? Unu ga-hate m because I'm coming. Ama mụ anu mechaa ihe na this blue app ma jụọ unu shi what security does client nnu nwere for people, common vigilantes bịara ime m arrest, unu eme ya allow ama adọga nnụ. Oh, cheregodi after December 2nd ka m mara ebe m ga-ebido ebido, ka m mara ebe m ga-ebido ebido, because enwere m a lot of battle. After this, ma mara onye m ga-awụ aka. After December 2nd, ma mara ma aga m awụ elu ma aga m awụ ala. Ma mara ebe m ga-ebido ebido. Anyị m ji shi my warriors nwoke ulo down. Enweghị m aka ọrụ ọzọ. Akpa nnụ dọfara m back in saga. Annụ dọfara m back, asị m hapụnụ m anọrọ n'onwe m. Kemgbe July m yọrọ US. Kemgbe July. I came back to US kemgbe July. Zurula onwe m ike. Decide that m chọrọ ahụ peace. That I don't want problem. Unu shi no. Nyụọ shi nnụcha m emena. Mekwuo ka nnụcha m emena. Every day Ogechi, come, come go back to Nigeria now. Come go back to Nigeria now. Mana ajụ, eriri m ji nnu, anara nwaanyị nnu, eriri m ede nnu. Enwere any of una property that Ogechi stole? I keep asking myself, people ojide ama ama achọ ụka ọwụ m nọrọ n'onwe m a na-achọ m. Nkwuo asha m ekwuola. Ịma ashị onye ama akpa eji lie ozu. Sorry, onye ama akpa eji tiwi mma, kasha agbegbela ya agbegbe. Since getting to one year, maf about blue app. Akwa everywhere, every day Ogechi. Eche m ọwụ mụ awụ the problem. Since getting to one year, adịghị m bidoro for ama barely a month. Gbakwala ya otu afọ. Afọ abe ma blue app. Afọ abe ma black app. Enwebụ onye shama emene, enwebụ onye shama akpala ya. Every day, Facebook a na-ahụ kịrịkịrịkịrịkịrị. Onye ọwụla Ogechi, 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 Ogechi. Now the die is cast. I'm out. Nna adọgala m dọfụ m. Nna adọgala m dọfụ m. Eche m ma ọwụmụ ahụ the problem of blue app. Eche m ma people that were saying you have brought sanity. I thought sanity will ga-anọ. Eh? Eche m ma sanity ga-anọ. Ma akwala onwe m. Zuola ndụ m ike. For complete one year, nsogbu every day on blue app. Shi ya, ma pụta. Shoke, kemgbe July m lara US, ma nọ n'onwe m. Naanị people ma m Ezugo knew when I came back. I called him. Shi Ezugo, my brother, I'm back. He was so happy. Ghọtala ya shi ọkalịsịa because o nwere ihe ọ chọrọ iwe ala mmachi anọzi m na US ya shi okay. A lot of people knew my persons. Aku knew. Even Aku wanted to book the first ticket, but Oya booked the second. Aku knew. All these people knew. These are my close pals. These are the people that did not leave me behind. These are the people that stood by me. Both thick and thin, they were there for me. You want to go? Despite the pressure, they did not leave me behind. And many more, I don't want to call their names because of some security reasons. The way I'm calling Aku and Ezugo is because you guys know them very well. You get me what I'm saying, right? I came back here. They all know my whereabouts. And when him memere m ejila agwala m Ezugo agacha ma agwa ya the very first day m batara here. He knew. Even when they were giving wrong narrative, no Ogechi alọtara. I've been in US. I've been in US before then. I've been in the States before then. Ghọtala? So, ma yo US nọ n'onwe m na-emekwa pụtakwa shi oke arị m enye m iwu because ma m ga-ebido ya ma ashị ejebe ụzọ shi akpọ akpọgbuo akpọgbuo enye m iwu what to do despite that anọ m US o ma pụtakwa ma apology, do what I supposed to do, do what they asked me to do. Did you get it? Say they felt like I'll be used. Mba o. Let ihe ahụ ga-adọ ihe ahụ ga-eme echi ya mee taa. Ihe ahụ ga-eme nene ya mee taa. Iwala. Bịa governor onye oshi. Escon na-arị ego ụmụazị aka n'ike. Governor onye oshi, the highest paid fire. The highest ọrị ụmụaka aka n'ike. The only man who oji anya ahụ nwa 2-3 years. Did I hear that you are reaching out to somebody shaking na achọzi na ịchọrọ open case? May that open of case rie rie gị, rie nne gị, rie nna gị. Chere 2026 ga-arị unu. Ịma, I never knew that eji m eche unu ụra until mgbe m yọrọ Nigeria. I was thinking mgbarị unu na-agbarị na Facebook is just normal mgbagharị ka m si agbagharị. Ama m na o ruru unu ịhapụ aka ọrụ unu, ịhapụ aka ọrụ unu ozugbo ozugbo unu esusuru lọrọ amụ mmiri, lọrọ amụ mmiri bịama nga edila nnụ as errand boys nnụwụ. Governor Onyoshi, did you have petition against me? Gachinachi bịa bịa mee m arrest. You don't have the capability. You don't have the capacity. Governor Onyoshi na J pipe ara onye a na-ara n'ike. Opi otula na-egbu opi. Nwa oke ya na-aga ije, otula egbu opi. Piu, piu, piu. The only man Igbo Igbo nwere otula na-egbu, otula ya na-egbu opi. Ya ga pịam, ya ga nụ, ya ga pịam, ga nụ pịa. Ozu ozu otula ya eji egbu opi. Ozu nwụrụ anwụ ibe gị na-ele siga adị afọ. Eh? Ibe gị na-ele siga adị afọ. Ị ga-eheti m. You know, I came back. You ran. I made a video. Say, I just want to be left alone. Get zuzuru bịa comment on that conversation. I me zuzuru kwa reply ya gị. For you to relax. But you don't know that I'm coming. You deny that I won't win nigga. You must be a joker. Nkata niile ahụ ịkpa. She, somebody called you. Somebody called you, she. Why do you want ndị ugwu to kill? Gị m nga ndị ugwu gburu m ahụ ka ala gị mma. I was there when that person made that call. If you can recollect. Gị m nga ndị igbu ndị ugwu gburu m ahụ ka ala gị apụta n'ebe akwa. I the video ahụ ibere akwa sef. Ibegala nwoke ibegala she ibegala very dark man akwa ka I don't understand you. Just jikwara jikwa jee tii petition ga ahụ iti ihu dati because iwe m iwu ịsha gị ga-abịa anyị ele otula gị ga-apụta na Facebook bịa mee mpompo, ga-apụta na blue app bịa mee mpompo shim ịhụ na that hospital na ọ jụkwara ya shi nne m na ọbịa hụ bịala otule ugboro ole ka ọ promisiri mụ. The first time o jere China, I will go and get that post. The first time he went to China, he also came back again. He also came back again, said that, "Ogechi, I will go that test." Ma echega echega ma nka m nọ US ọ bịa. Mma ọ na-bịara edi ya oji shi ya jee kpụọla m ebe Ogechi n'aka. Dị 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 nnụnụ ọgba ama. Ambulance oje oji ọjọọ. Abịa kpụọ m aka. Lekwa nga Ogechi nọ o. Ya na-eko ga-echecha ya mere ma o mefu m arrest. Onye onye mụrụ nwanne ya akpụmanya ime ya. O mefu m arrest. Ị ga-afụ ahụ amakwa m ga ga that governor onye ochie gbaga nkịtị nna abụọ ga-afụ o. Because ebidobeghị m nke bụ saka just m, this is just a preamble, just m na-atụ na-atụ mmiri n'ala. Ebidobeghị m nna abụọ m nọrọ ahụkwala ụra na this blue app n'aka m. M nọrọ ahụ ụra. A lot of people were making video mgbe m nọ nga etikere m time na watch ya nke a na-akpọ Adamba na amakwana m onye ọwụ one dirty thing mara m onye m nọkọta m abịa kpụpụrụ gị ọnụ ma ata m unu na ata m unu ga-anọkọta ya wụrụ m ka ị ga-eji mee video na-ekwu okwu. Abịla m gị na I blame myself, eh, eblamere m onwe m ma ahụcha ma ma oke ma m nọkọta na amabịa tụpụrụ gị ọnụ reply ma gị. I don't blame you. Hidden enemies ma amacha ndị ha nụ, they all came out mgbe e mere m arrest. Mana she so Ogechi nọchigala people that I don't even notice. I don't know that they notice me. I don't know that they notice me. I don't know. Amaghị m shi enwere ndị chọkacha enye nwe 10,000, 20,000. I never Onye para, because Ogechi is confident. Ogechi nwere di. Ogechi is so confident. Ogechi can speak. Ogechi does not give a fuck. Ogechi does not fear anybody. If you hurt me, I say it. Unu wu ndị nara chike. I don't have that room. I don't have such rooms. I'm a very confident woman. I am too confident to a fault. I'm not even afraid of anybody. None of you can have the audacity, the heart, the mind m nwere laa Nigeria mgbe m lara. Mgbe ahụ ka ihe na-ehit godi ọkụ. None of you ga-enwe such guts. But I mere nwere m such guts. Or to tell you that ihe m ga-emeli, ị ga-emeli ya. Did you get it? Unu niile, majority of you guys, ụmụ nwoke amụ mmiri, you can't stand it. Yeah. And you know what I'm saying? No. No, despite mgbe m n'Ogechi a ga-egbu gị, a ga-egbu gị, lọtawa ma mkpaba n'ime ọkụ. Obi m wuo ebi eji amụ nwoke na mburu. Gị nwee m as a man, you don't have to be afraid of anything. Ị nwee my person as a man ụyọ gị. You don't even need to have any other child. Ị nwee my person as a man, you don't have to have any other man in your household. Even ma nwaanyị ma nwoke mụchana. Yes, ma gị nwe onye dịka m. But ị mara na nwaanyị nwere limit. Papa ejiri ka, that's how God wired us. But nwaanyị nwere my guts wụọ nwoke. You don't need to ask for a second, you don't need to ask for a second sibling or any other person or a second child. None of you can take the risk. None. Ma ndị bịadịrị oji ma ndị dịla akụkọ otulu ahụ kwara para gị hụ nwa eshi. My problem wu the kind of polluted environment they polluted that day. Ọ wụ iwe m. Ị ga-azụrụ m perfume because ana m agba perfume ọla no less than $200. You got to get it. Ị ga-azụ that perfume that I wasted that day. Nga m gbaga m agbacha perfume, somebody ewere ya. Shaya like ishi ya ma dash ya. For losing that perfume, ị ga-anụ ụda ya. Ụmụ nwoke eshikpo ka ha kpọ governor onye oshi nke ha gara ụgwọ ụmụaka ma aka n'ike ma aka na shi ama ma ụda aka ya shi ga shi shi that day, ahụ ya eshi shi shi, ihe niile gbasara eshi shi, very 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 anyhow. Anyway, ọwụ nnụ ka m kwuru bịa anyị asụ ọ just ka m na-akpọrọ na ọzụchi kwado na kwado na ọgụ ebidogo ọsọla ụlọ je kpọpụta ndị content creative na I don't give a fuck. I don't care. Onye chọọ ya tụsa ya. I don't care. Like I said, I'm a wounded lion. I am a wounded lion. Unu chọrọ isi m for no just cause. Ịkọrọ m ma akọ gị. JPAC pụtara gba the whole world. So Ogechi ahụ mere imbecile children. You guys witnessed it. I will be playing those videos when the war will start. Ị pụtara bịakwa ndị ụwa niile na mpa m mụrụ mụ na ọ na-edina mụ, na my father raped me. Ị bịara bịakwa ndị ụwa niile na m tụrụ nna m mụrụ m nka. Everybody were as is a normal thing. Let me now come and define your person. Let me now come and tell the whole world that your father raped you. Let me see how you can apprehend with that. Let me come and tell the world that ị mụrụ imbecile children and you lock them in the room. Imbecile, you never see. My hair imbecile, my hair woman. All your kids are normal, nothing. Mmugodi imbecile children, ọ eji akọ mmadụ ọnụ. Do you know people that have imbecile children, what they pass through in this country? Even in Nigeria, lee nwa MC Mbakara. Do you think it's easy? And some people thought it's a normal thing that Ogechi, I can withstand it because I woman another person from another world. That I'm not human. And people are here that, oh, it's a normal talk. And when I talk my own, you telling me that I ejere over the board. Are you fucking seriously right now? Are you fucking seriously? That I went over the board. How? That's it. Nwaanyị, ọ ịmakwala ihe iwu ihe wụ arụ n'ala Igbo. Na mpa mmadụ dadoro ya n'ike, rape ya. Ehụrụ ebe ha si bute the information, I don't know. Yeah, and the one idiot that brought the information because na my my platform and me, I can't see. I know my enemy for life. I know my enemy for life. And when then gosh, oh, just a normal thing. Let me let go. You feel me? And when then gosh, it's just a normal thing. They we are caught up in the crowd. Anyị eme na gị eme, but enwere ndị ka ewu. You can never have anything to do with these people. Hey, people that despite anything that all the people that came out when I was arrested. I mean, people that came out, they were jubilating that finally, okay, and all of a sudden you want me to be a friend? Because you were jubilating all of a sudden, you didn't know the imaginary. How did Ogechi cross? I thought they said Ogechi cannot return. How manage? All of a sudden you turn to be a brother or a sister. No. Oh, when you're not there in times of pain. Oh, the person is the person I'm looking at. Yeah, what I go? Those who want, gịnị ka m ga-eme gị iji? No, you guys that even stay in abroad, you guys know how bad it is that somebody not in the middle of that kind of war, mala Nigeria bịa mee arrest. You're not even thinking about ya. Ndị egbuokwanụ this young lady, ndị egbuokwanụ m. You were jubilating. Huh. Let me not digress much. You want to go? Like I said, I'm a wounded lion. Trust me, I am a wounded lion. Ndụ na-atọ gị ụtọ. You are afraid to go to Nigeria, but me that step into Nigeria, I've knowing fully well the country you and I came out from. Knowing fully well the country you and I came out from. You were jubilating, celebrating that Ogechi was apprehended in the hands of devourers. People who want me on. And when I go on a personal issue, even if you hate my guts, why would you wish me dead? Why would you wish me on in that kind of environment? Even people na hate go self na in America. Ndị a niile megacha mbịa hate self that anọ m America. That enwe opportunity mụ na ha ga-eji nọ Nigeria, ha egbuo m, they will have it. And you saw me in that environment. You didn't have compassion. Biko na ihe ọ na ha ụlọ o mere hapụkwa ụlọ ya. Not only that, they took me to Suleja. Somebody ayoba, look at my environment. It took me that you can't even breathe. May God have mercy upon you now. And whatever you wish me, you will fall into it. It's just a matter of time. It's just a matter of time. And you expect me to be in Nigeria again? Okay, I'm not gonna be. I will come, but you will not know that I'm there. I'm gonna be n'ala. Agwara gị kemgbe m bịara, anyị lakpuola m three times. Three good times. You will not know. A lot of people recognize me in a plane, but that doesn't mean anything. That doesn't mean anything. Gịnị ka m mere? Otule afọ, otule egbu opi. Onye wụ otule egbu opi? Comment ya ka m mara ma ị matala onye ahụ ya wụ otule egbu opi. I just want somebody to comment it. Nene ka m mere otule egbu opi. Comment onye otule ewu otule egbu opi. Facebook enide ahụ na m ndị TikTok enwetala ya Facebook. Gịnị ka m mere otule egbu opi? Comment it. Ndị TikTok is getting it right. Ndị Facebook, gịnị ka m mere Otule Egbu Opi? Comment the person's name. TikTok, unu nwaka, unu dị too smart. TikTokers, good. Ifeọma enwetago ya. Gịnị ka m mere Otule Egbu Opi? Ọwa aha ya na. Gịnị ka m mere Otule Egbu Opi? Gịnị ka m mere Otule Egbu Opi? O ji chọrọ m edi ya oji jee ma Ogechi arrest. You nwee petition against me. You don't have petition against me. Ama m enwe m anything. I just dig Oshi as an errand boy. Otule Egbu Opi. Otule Egbu Opi. Otule ibe gị ji arashi arashi ka gị ji egbu opi. Ịgabe ime ime ya. Otule Egbu Opi. Eriri m ji gị, eriri m ede gị. Emere m gịnị na Otule Egbu Opi? Eriri m nne gị, eriri m nna gị. Agị onye pafara nna m picture nna m nwụrụ anwụ eji m ọkụọ ya. You brought out my father's picture, eji m ọkụọ ya. Ebe mpa m layara stake. Pafu akwa ya because wee bido na. Like I said, ama eji nne gị, ama eji nna gị, ama eji nwaanyị gị, ama eji anything that is related to you apụta n'ọgbọ a. So nna m ahụ, yakwa m igwe hụ ya, will repost it so you copy the picture. Ị ga-ebu nna m ahụ ibupụtere na hospital. Debe ahụ ọ layara state. You have to bring him back again. Enweghị ọzọ m na-eme, m na-emechara m ihe ọzọ, ihe niile m ga-eme m na this blue app. Ka ihe ọzọ m, ka ezi ihe ọzọ m ji achọ aga m agba wọọ. Gwa m ihe, gwa m ihe, agaala m nga, apara ediela picture m, apara ediela video m, nwa nga ka m, ama azaga m nwa nga. Gwazie m ihe ọzọ m ga-eji show Ogechi go inside. But I chose peace. I decided to say I want peace. But unu shi no. But unu achọghị that peace. So Otule Ogbu Opi, ị ga-agwa m ihe nwaanyị anyụ mamịrị, nwaanyị nwaanyị ehu ehu anyụ mamịrị jiri shi gị jee rụọ m aka na Nnewi, where both of us come from. Desham ahụ nwanne gị awụkwana m, so aga m eme gị ihe as a stranger. Bịa the Oshaha David 10633. One more leave Otule Ogbu Opi ma block oge. I asịrị m gị with a good manner. One more leave Otule Ogbu Opi ma block oge. I'm not kidding. Because without Otule Ogbu Opi, without Governor Onyeoshi karịa ụmụaka ka otula. Oji anyị ahụ nwa 2 years, nwa 3 years. Without these two persons, nobody will come and arrest me. They directed them. Ha anwụkpụrụ aka ebe m nọ. Anwụkpụrụ aka ebe m nọ. Otule kpomkpomkpom. Otule akọleti. Ihe ọlara ya ogologo. Ihe ọlara ya ogologo. Amadu ọha ga-amagbu gị na this blue app. Akpa TikTok, ịma TikTok amaghị history gị. Otule Ogbu Opi, ịma TikTok amaghị history gị. I'm bringing you to the timelines. Ịma ichere, ịma Facebook just a little community, enwere gba community ebe ebe celebrity. Aga m agbere gị movie. And achọrọ m ka egbere m. Ma gbere gị very blue blue movie ka m ga-agbere gị, gị na-ele amụọ na-ekwe gị. Ma gbere gị, ị na-ele amụọ na-ekwe gị. So get ready for me. Get ready for me. Ya emeghị n'izu a, ya eme n'izu ọzọ. So, Otule Ogbu Opi, are you ready for me? Guys, sorry I came late. Ndị Facebook, aga m ahapụ unu my focus on na TikTok. So if you want to hear and TikTokers, listen, huh? IJ man, I like lan, let me tell you exactly how we do our thing. Like I have to schedule, I have to at time progress 2026. I have to schedule my saga, my saga this thing. I have to schedule it. J Pipe, Otule Opi. Now that's pedophile or ụmụazị obere obere that okporoko saga nwoge awụ Monday, Tuesday. Then after December 2nd, ka mara nga ga-etinye another day. And our matchmaking, I have to schedule everything so we're not gonna miss anything. So if you're coming on Monday, you know the reason you're coming. If you're coming on Tuesday, you know the reason you're coming. If you're coming on Wednesday, so get Brunobi. So you make sure join any of that program that day, don't come bother me. You understand what I'm saying? We're gonna schedule it Monday, Otulobu Opi and Pedophile Ariakamike. Tuesday, it's after December, I know what to do. December 2nd, then Wednesday, March or another program. Okay, we have to schedule it very well. So, Gamana here name on any day, Chiboro. Yaramo Google is still existing. Now, idea. Kama that guy got bury here. Because all the Google need to die. Not this blow up. I need to we are life for here. Voila. I need to chari chari. What so up the Google. I check after your sabbatical leave. We are still here. We don't know where. Akaraka wala saga. And we yes, we should have the saga, yes. Ị ga-achọgide ikpu ga enyere gị advice today, and that's the main reason why I'm here. Mmecha na ama hapụ blue app bịa daa gị ya because I'm adari gị adari n'abalị a. Now please, for matchmakers, for ndị na-achọ di, we have to schedule our and we have to schedule, we have to put our things, schedule it very well. As in the jere school, Monday, Tuesday is for matchmakers and for those who want to dance and win, zero deodorant, zero perfume, because ụmụaka Nigeria eshi ekegala m deodorant niile mpayo kechaa ya because I couldn't breathe. Ịghọtago? Ụmụaka Nigeria eshi arụ mma and they can't hear themselves. They can't gị hụ ihe jee park na nwaanyị ya shiri mụ gị ihe otulu ogbu opi nwaanyị ya na all those keke nraga ụmụ nwaanyị nọ na di ihe ndị eshi. I couldn't withstand the smell. It was too much. My deodorant niile m zụrụ, perfume, body spray niile m pala ma aka ekponu. So ịbịa bịa gbaa avụ, I will advise you. Iwin ego ahụ ị na-ewin on that very day, ji ya jee zụrụ deodorant. Very important. And maka na ụmụ nwoke ara nna Nigeria ejila ha nụ n'isi nnu. Well, akpa amụ nwoshikwa isi, boxers nwe isi, boxers nwe isi akpọrọ. So nna onwe ka eji anụ isi onwe nnu niile wụ the same, nna ejila anụ n'isi onwe nnu. Iwala. Now, this is how we're gonna schedule everything we are going to do, so we will not miss any. We're not going to miss any. So ọ ga-akpụrụ oke kpụrụ ngwere. Iwala ka mmapụ Monday abịa para otulu egbu opi bịa Tuesday. So onye ọla Monday ahụ ru otulu egbu opi enwe BP. Tuesday ahụ ru otulu egbu opi enwe BP. Iwala, we have to schedule our activities. Because somebody happens to oh, amata hom na always sure we sure. Onye ọla kwesịrị ịma date ya and time ya. Double tap, tap, power tap, power tap, power tap. Hey, Akpa Bekee. My baby should have ready for me 2026. Hey, nga ka ya share. Onye na anwụ ya nwụ. Ọsọba gị day get down. We don't give a fuck. Shit, we don't care. We don't care. Ebe chi ikpe a ga-esetụlụ ya here. Anyị ga-esetụlụ ka anyị na blue app na black app. Ọ nga anyị ataga ya onye na-anwụ ya nwụ. Eshigidere m ga-ewere. Ị survive ya ga-ewere. We don't give a fuck. Bịa bịa, Austin, Austin, gbaa m gift na before iwe wee m. Austin, give me gift na before ma mee gị na-aga para mụ aka paga ma Vaseline overnight. Gbaa m ihe na before m eli gị ihe na. Chineke akpọ gị ọkụ. Enyela m gị your easy solution. Ya nọrọ m gị ezuzu. So now, for those of you, ịmana ndị na abroad ke m lara Nigeria mara ka m ji mara almost 70% of ụmụ Nigeria ha niile ji eme runs. Before, I don't believe it until m ala ma ndị na-adị ma ndị nọ ma ndị pụtara apụta, 70 or not even 80% ha niile nọcha into runs. Ị lụọla nwaanyị dowe ya na Nigeria, I don't know what to tell you. I don't know what to tell you. You see, our women awụọla another thing. Ị ga-ahụ nwaanyị mma ukwu nje abụọ ya nwoke ọzọ gbaje hotel. Ejiri m anya m, because I lodged in different hotels nga m na-ezi isi m mgbe a bịa bịa ịkpụ mama egbe bụ ịgbagbu m. I decided to start lodging in different hotels to protect myself because I didn't know how these people discover my house. I didn't know how they discover my house where I live. Ịghọtala? Anyị nwere two houses in Abuja, one in Asokoro and one the other Kubwa. So I didn't know how they discover my house, my two houses. My Lord, the same thing. I didn't know how to discover my house. Gị ihe rụrụ n'Owerri ga-ekwete. One tenant house, one our resident house. Nke ahụ m gbere wa our tenant house. That one m posturu. I refuse to post our resident house because of this protection. That giant one m posturu just for our tenant house. But I just nwee one room nga just emergency. How did these people? So, mgbe this thing mere, my husband told me that I should start lodging in hotels. And any hotel m nọ, that I should tell that I only need ịma nga m nọ. Ihe anya m hụrụ ka m ji mara shi I pity anyone lụrụ nwaanyị doma na Nigeria naanị nwaanyị ga-ebiri. I pity you. Ị just lụọla general nwaanyị. Well, it's up to you guys. I'm not telling you guys to do otherwise, but what I saw is what I'm saying. What I'm saw. And ọrịa karịcha na Nigeria. Obiri na aja ọcha wụzi mmiri. And they don't care. Nwoke na-agba m ara. They do not care. Ahụrụ Asaba wu isi Asaba. Asa onye nwaanyị ọlashi they live in Asaba na-eji anya abụọ na-ele ya. Ekwugo Owerri. Asaba is worse than Owerri. Asaba is worse than Owerri. I dey tell you with my hem jiri anya m hụ. Akwụna na Asaba, and they are fine, fine, fine girls. Ụmụaka me, ụmụaka me, they don't even live in Nigeria. Ụmụaka me, they don't even live in Nigeria. Pretty, pretty things. Married, married women. Ego. But there is money. They want money. No more value for marriage anymore. No more value for marriage anymore. Na ọ rịkwanụ mma inwe self esteem o. Ọ rị mma inwe culture, ọ rị mma you are cultured and well mannered. That is why nwe onye ga-apụta na Nigeria shi Ogechi ha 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 na-eme ejidere Ogechi na hotel ọ just ka ihe kọchie akụkọ akọchie akụkọ akọ rubbish. Even if ma gị nọrọ na the same room, you can't sleep with me. Ọ dịghị possible. Even if nwa nwoke today nọ na room, you can't dare not. Because as ịmanụ m ihe nwoke na mmanụ na mmanụ ewu ga mmanụ lụrụ ga-ewere ihe protect ya, protect ikpu gị. Ụmụadịka na ya. Nigeria ala iyi. Ụmụaka ashawo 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 ashawo. Ashawo ashawo. Ahụrụ m shamakọ. So o nwere onye kpọrọ m, at least three persons kpọrọ m oge biko na mapụ J Park na mbiko na mbiko na mbiko na asị nyekwala m reasons, sha nyekwala m reasons. Asị biko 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 biko, masị nyekwala m reasons. Ya shi enweghị reasons ọbụla na biko shi oke shi anụ na ka ọzọ akpọ masha nyekwala m reasons, because inye ha na m reasons shi oge gwakwala m reasons m ga-enye ihe ma na m biko shi oke anụ na m. And nke ọzọ akpọ masha, can you give me reasons? No reason, no reason, no reason, no reason, no reason, no reason, no fucking reason, no reason. No reason. No fucking reason. No reason. Now, for those of you that are single, that are searching TikTokers, blue apps, now we have different package. Ịma na ndị obodo oyibo batawa, majority of them alụọla nwanyị. And they will not tell you. So I want to make it easy for you. Kpọọ job unu na Nigeria. I can't change what is going on. Some people say, abịa na-enye excuse, no hardship, but all these things are just ka tell a story. There are many things you can do in Nigeria to survive. But nevertheless, I want a package and we run it in this place. Now, if you are single and searching, you want a long time relationship, we have it. Take your pen and paper and jot what I'm about to tell you now. Jot it down. So tomorrow you will say, "Oh, I didn't tell you." Now, listen. Listen and listen, listen very attentively. I'll show you will not. Emma, that's how people come, they start disgracing themselves. That's how people come. They will start disgracing themselves. I don't call you now. You don't they talk anyhow. Anyway, that's not even. Now, as our matchmaking and other saga material continue to progress, I have decided, because I know that some men in Aputa, they start deceiving ladies in the name of "I want to marry you," but that's not what you want to do. And ladies, start deceiving guys that "I'm in for marriage," while they are not in for any marriage. Now, to make it easy, and when you have Google package, did you do you write it down? When you have the Google package, the Google package, tell me to write, explain what is the Google package. If you write, I will explain. Say, "Okay, what is the Google package?" Write it down so you will understand my language. Say, "What is the Google package?" Because everything I get make names. Can somebody ask, say, "What is the Google package?" Because every matchmaking all I get make again package by names. Hey, somebody ajụọla me on TikTok. And I will mute Facebook so they will not hear what I'm gonna say until they answer it. Now, Blue App, I'm gonna mute you guys until you guys are machine. What is the Google package in the package that I have? Now, I will mute you guys and explain it to TikTokers until you drop the ajụjụ. Now, now, ajụọla what is the Google package. Now, listen, now, let me explain it in full. What the Google package mean that, let's assume you're coming to Nigeria, like you want to spend like 2 weeks, one month, 3 weeks. The Google package, you get a woman who guy at that time, within that period. You get a woman guy ga-anọ ọwụgije hotel ga-abịa mee ke maka biko na o nwere onye nnu nwere. You need to own that. Ndị ka ahụ hotel iwe sị ma ọ ị ga-eshi nga package ri ọma ịbịa ha na my platform echi Ogechi, "I want all the Google package." So all the Google package wụ ishi eshi barama ịnidiri onye ga-amasaji gị anya asụ, onye ga-agbatị gị akwara, onye ga-agbatị gị ụkwụ, onye ga-agbatị gị amụ, onye ga-press gị in the right corners, feel me, onye ga-anọ at that temporary ọhịa na-akpọ ya ọkpụ Google package. Put it, achọkwa m gị mee, you will not use the name. Use the name m gụrụ each of my packages so that ma mara ka ị chọga. If you come to my platform on TikTok when these things will go in, this shit, okay, I want up the Google package. I'm coming so soon then. I'll be returning. I'll be doing this. I'll be doing that. You understand what I'm saying? Up the Google package means both on, both up, everything is that package. So the other Google package will ijoro ije gbatịrị akwara, gbatịrị ụkwụ gị, marị ahụ, marị ụkwụ, no those pain ga onye ga nọ within that week, ya hazie gị gị chọla 3 because enwere ndị la like ịrụ ọkpụ more than one week, nwere ụmụ nwoke washawo ga were ọkpụ Google package number 3, number 2, number 4 is your money. Daneru hotel ga-akpọma ịkarịala that kind of lifestyle. You carry that kind of lifestyle. You don't need all that anymore. You need to upgrade your skills. So that one is the Google package. Oh yeah, boy. You understand what I'm saying? It's called the Google package. I don't want anybody to come here. You don't know the right word to use. If you want Google package, or 1 month, or 2 months, or 3 months, or 2 weeks, or 1 week. Yes, you can select all the good package 3 or 4, because I cannot force you to claim to you that you're not married. You're already married. Do you understand the scenario? So make sure you have these terms, because in medical line, in which are terms, we don't just call things anyhow. So that's what I'm sharing with terms that we're going to be calling as we hear. You understand what I'm saying? Now, please, it is on the Google package or Odogu? No, not the Google package, because it's on the Google a temporary service. On the Google one. So what I'm giving you is temporary. On the Google temporary service. On the Google temporary, like in chamme, something somewhere, and then got the Google lay tests. So I have the Google package. It's like it's a different level. Ma nwoke, ma nwanyị, not the Google package. I want big girls. I want big girls to check out the Google package. I beg you. Ga para ha jirima. Like when some big girls are trying rubbish. Ga beg you shema oge need the Google package. Ma chọ one fine boy. You maka one secret. Ga nwere on chat things. Ga gabana onwe gị, nwa gabana onwe gị. Eji ha mi ọdụ. Eji ha mi ọdụ. Like this, you will not feel it. Mommy, do you get you? Are you understanding what I'm saying? Umaka, and I will advise you. And when a kid you run all STD, you got run syphilis, you got run staphylococcus, you got run chlamydia, you got run HIV, you got run all man, and on that kids. Email got before pure your banana ya ihe dị okay. Hepatitis B, hepatitis C. Do is an area na ya gazoria. Because when you have incubation period, you cannot get it money on incubation period. The next day you run it too. Make sure you run it. I don't make sure raw. Catch up on your condom. Nothing wrong with that. But make sure, because you have to protect yourself in this program, in this movement. So each one of the Google package, use that terms. God biakwano long time package. Long relationship can lead to marriage. Marriage can lead to marriage. God boy, queen of all queens package. God moga boy, okalisia package. Long time relationship, wanting marriage that can lead to successful marriage and marriage. God boy, okalisia package or queen of all queens package. See how I'm packaging it? Serious relationship, Relationship that can lead to marriage. Long-term relationship. I'm interested to get married. That boy Okalisia Okalisia package, or that boy a Queen of All Queens package. So mama ABT Gishi. Did I make myself clear? Did I make myself clear? So temporary service is the Google service because they are there for collecting and runs. Ime happy, me happy gaga she king. But give your queen of all queens and Okalisia package. Marriage responsible, something that can lead you to your long-term relationship, marriage. So that manner the package you're looking for. So that is it. So you decide the kind of package you want. Temporary service. It leads tension, misunderstanding or the Google's package. Then long-term relationship, marriage, to find your soulmate, looking for your missing ribs, is Queen of All Queens package or Okalisia package. Did you get it? If you did not get it, ask me to explain it very well. It just depends on your understanding and the way you understand things. Did I make myself clear? I will keep explaining it until people get it, because new people join almost every day. So you will then understand where I'm coming from. Did I make myself clear? Okay. I hope you're in the same, I don't know, the same route. So you want any question, you're free. I should give your life to Christ and do like Christians. You are a bad influence to young people. Ta Jesu rike para mwaka onye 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 STD na bugabra bi preaching. How many STD ke bola ke me Chukwuemeka? Apo ihe idariga. How many STD ke bola? Look at cattle calling pot them. Come on, je clean on nene para. Ibogala shawi kashawa bugiga beg iwo nyara. Come on, Susan, you forgive your life to Christ. Kinyere ni ji anya ọma nye ya. Nene dubara ga Christ overnight. Chineke akpọ gị ọkụ. Nene dubara gị, this is your emergency repentance. If it's not that, ịpagbuola onwe gị. Who is this? Okay. Hello. Hello. How are you? How are you? I'm doing great. How you doing? Where are you connected from? Okay, I'm in Maryland. You're in Maryland? Yes, I live in Lago. Wow. What about you? I mean, I'm in Chicago. Oh, you're in Chicago? Yeah. Where are you from originally? I'm from Igbo. I'm from Nigeria. You're an Igbo woman? Very, very, very sound one, yes. Wow. Have you been to Lago before in Maryland? No, I have not been to Lago before in Maryland, but I've been to Maryland. Oh, okay. Although I have two kids in Maryland. I have one in Lago. Then my other daughter, she's in Riverdale. So where are you from? So where are you from originally? Originally, I'm an African. I'm from West Nigeria. Which part of Nigeria are you from? I'm from Igbundikepo. Where? Igbundikepo. What is Igbundike? Like, are you from Yoruba, Hausa, or Bini, or Igbo? No, God forbid, bad thing. I'm not from Operation Land. Where are you from? I'm from Igbo. Which state are you from? Madam, I don't tell you where I'm from now. I be get what you define again. Where are you from? I said, I speak English. I'm from that talk. What you get to do with where am I from? You asked me where am I from? I told you I'm from Maryland. I'm from Lago. I have a daughter in a river there. You're asking me why, whether I'm from Yoruba or Hausa. That time you say I come from oppression land. I mean, tell me what you bring you come. Which one is oppression land? All the pepper wey they show us, not be from Yoruba and Hausa. Which one be not will not be oppression land? All of them are oppressors. They don't show us win. Now me talker. If you like, carry my face, go give them. After all, I never get life before. So what do you want? What do I want? What do you want? No, I will be the one to help you, not you. You cannot help me. You need help. Sir, I can help you. I can offer you that help. You need help. Madam, I feel help you. Madam, the opportunity they play with, so go ask about me. I mean, Oga, they call me Pastor Besse. I have the water of sweet life. I have the water of do me I do you. I have the water of they not go see me finish. I have the water of show my enemy pepper. I have the water of who they do me must collect. I have the water of who anybody will. There's no, I will help you, madam. I'm telling you. Oga, I like you. You know why I like you? Even these days, make I shock you. Even these days, all this generation when they're not they wet under, I get the water of my toto must wet. Thank you. That's true. Thank you. That made two of us. Madam, the way you did the run, just thank you. Thank you. You be like who husband run leave. Oh. Are you married? My brother, he say you have the water of Toto wet. Wetting of Toto, yes. All those Toto when don't do beam. Hey. Oh, who brought hallelujah? Somebody say hallelujah. Somebody declare hallelujah, my brother. You have a solution to. Madam, wait, maybe you God call, na me God call. Which one be somebody say hallelujah? Na so na tell they call on yourself. Oh. God never call you. Don't they shout hallelujah? Hallelujah. Wait now. God, now you God call. No, now you God call. That's why I'm giving God glory for you coming. Because now you God the call. Okay. You dey glorify. I dey glorify God for bringing you. Okay. Yes.